Vintage interior. Guy, happen that I have poster for a very long time, maybe last December. But this come dos, come pa cool. But somebody has simba, come put a bear cool. Emma, below the menenkia, Boba Traye in the side, even Kubanashi face make the same thing, even MVB make the same thing. Was vintage but as rimbisi, make the same thing, back go extra mine. Okay, otra. Oh, so you go, okay, the sauce rice na indoors. You could my keke, my machine. Kerias ndị mbisi ebe itu yes ariko ebe an no so side ebe eke ebe ọ dị easy like vintage kwuru extra mile hapo ndị mbisi kana abịa small we still dey come so they go do this video esi na ọbara Jesus ihe nwa ya Chineke anyị na-ekele gị n'isi nwanne anyị nwoke a lechara anya ọ bụ onye ọbụla kpakpara kwe inye ndị ọzọ mana ebe ọ kpakpara kwere si a ga-enye n'ụmụnne ya nna gọzie ya n'ihu gọzie n'azụ gọzie n'ụtụtụ gọzie n'ehihie gọzie n'abalị enwe anya ọjọọ ọbụla ga-eli emi nna kagbuo na si aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. ezigbo ga-abịara ebe a bịa gba ama n'isi nwanne anyị nwoke ọ dị mbụ eme ị ga na-eme otu ahụ n'aha Jizọs ị ga na-aga n'ala alọ agụ iji agaghị magịrị onye chere gị n'ihu ị ga-enọ n'azụ onye chere gị n'azụ ị ga-enọ n'ihu Chineke ọ chọrọ gị mma mana mmadụ ịwụ awụ mara elu ala okwere akụrụba chọọ gị mma ọ gaghị ala ala Chineke lee nwa you know, say not true, I know capo. All my guys, they go hard. If I not you big, we wanna time big. How I they para with my hustle no sabo. Oh, na da ba da ba. And he go for like man now.